president. Àjọ wo ya jọ? Bẹ́ẹ̀ wo rí ẹgbẹ́ ọ̀rọ̀ wọn? Nkọ́ni kan ní àkọ́tà ọ̀tà, ní ẹ̀mẹ́ ní òun mẹ́, ìwé ọ̀dínà ní ìgbésí ẹ̀mẹ́. Ambo Mrs. Ebere Chukwekpo. Biko manu ko haneze mari fene meno bostad na zino na no. Iya meme abela anyị na-akwa ọga anyị Elias Chukwuagozie. N'ụbọchị taa. Ihe eji agwaba jibo ha achị ka anyị mmejila. Ọ mmiri nke jibo eji agwọ ibi ihe. Anyị na-ahaji ka emewi. Bukan masih kasih dia kan dia boleh, una apa iba pada kan dia boleh nari mani mani na naga nozo. Oh, bukannya apa nasi. Oh God itu kayak kau sebian jauh. Elias Chukwuagozie ebe jibo ọgbara. Ọ alụ okwu mmese. Ihe ọlọ bụ ududo ekweghị na okwu lese. Ka ahụ n'okwu ahụ mmese o hetela ọla ka ọkụ ọgbanyụọ ala niile eduo oyi. So ọ bụ onye udo, ọ bụghị onye okwu na ụka. Ekene ya.
ọ ga-adị na ma nwere afọ a na-ekiri etu aha ụtụtụ mbụ ụlọọma ụlọọma ịgụbọchị ekele gị ụlọọma na-eche akụ afọ m n'anya n'ụlọ ụzọ ka eme na asụ ndekụ ndị ọ ga-adị ule mma afọ m na-agbawa ịsa dị ọma ekele gwara ọha na-aza afọ gị ọ ga-adị onwe jiri obi nwere ike ịgwa ha n'eze ihe ma agwa ọha na eze bụ nwoke ahụ kamgbe e hụrụ ihe n'ọkpụrụ anyị nọ ọ gbakọtagwo mbọ ka ọkpụrụ a ọ chịkwata obodo a mana o shiri ọnwụ shiri kama eji ha chịkwata obodo a ka ọ dị mma ebe ahụ shiwekwa ruzie n'ikpeazụ ọnwụ oshizi a na-azụ bịa kamala ayọ anyị ma anyị chukwu eluigwe nara mkpụrụ obi ndị a na-anara mkpụrụ obi ya echiche ahụ o buru obi n'obodo a ọ ga-abịa na mmezu n'azụ ya Sọnde mmadụ emegwu ka obodo a na ọkụ ọ gụrụ Sọnde n'aka na ọma anyụ n'aka na-achịkwata obodo were aga n'ihu and otu a ka ma ayọkwa otu ohu obi ndụ ka obi edokwara ụmụazị maka ezinụlọ ya ọkụnye ejimebi ọ hụrụ ezinụlọ ya n'anya azụ dị mma ihu idugbo ma azụ dị mma onye ma ekpere anyị na-ekperi asa azụ adụ papa will not know that. Not like I go my way, it's a way, any blue and no more come and move. And now, I have I say, Mama, everybody knows no make I didn't phone a phone. I cannot. The share week, I want some wine. Who know who know her? Oh, the new I can leave. I could go like.
ya no mmadụ ka ọkwụ omeka omewe ihe azụkọ nke onye mmemme ụmụazị a ọkpachịkọta na-eru ha anya ha akwawakwa were eche akwa ha na-egbuwara ji arụrọwa ihe ha eme ka afụkwana ihe ije na akabuka ni unogwada bujo ihe Bukan yang awak sah. Bukan lu jenis. Yang macam apa? Iya. Macam apa? Mana? Lain kan punya mana? Ya. Auto tu mana? Awak boleh buat mana? Buat berapa ya? Boa. Não, nem bufu ele usa um pulo canal. Bonito, para beijinho. Não, se dá na rua, aí eu vou ganhar. Para inteiro, mas vai já, imagina que. Mama, bate na cara. Gosto, desce na. Pode ver. Oh, what do you want? Qual ibang o yun? Vai pra cá. E atrás. Vou ir pegar um número lá.
các bạn thì nào rồi nếu mà này cho nào đi cho ăn bê uổng hello hả mà cái tay kia mình mà đâu bao nhiêu hello yeah halo Pablo. Halo Ibenem. Harus ada kata yang masuk para banyak. Ya, tahu aja ambil. Ya kamu. Ya. Gitu. Ibu buru aja na wara. Nggak dia? Dia. Mama dia. Nama buahnya dulu dia. Betul. Akan dibelakan. Mereka bertiga. Oh ya kayaknya. Oh saya.
Ai cho thì ban quan tung rồi mê bự này nhiều. Lệ nhiều.
I'm
Thank you.
The mic out of so I would
ejide ilepụ anya n'ọgbọ ị ga-afụ ndị nọ n'ọgbọ ọ bụrụ egwu nkiri anyị na-apụzi bịa bịa n'ike okorobịa oyibo ọdịkwusi otu eje ọdịgwa anyị ma onye bụrụ otu ọja balas nwanne mmadụ nnọọ nke maka sọjọ na-egwu nwanne gị zụkara mana ndị eji anyị na-asụ ihe nnọọ ndị ọrụ efu efe ya wụchiri ike chikwa ndụ anya nọmba atọ chima mkpa erugbu akwụwachi ọha bụ agaraga bafụ chikwa ndụ n'imi ma ọ kọkọrọ ma ọ bụ ndụ arịrị nọ n'imi ọrụ mkpụrụ grasị na-enweta mgbere aracha mgbere ejidebe n'usu ndị ọrụ chima mkpa na-abata n'ike na ebube si na enwe ike n'ọrụ chikwa ha ma akọ ihe ndị niile kọgoro chikwa ha ma akọ ila ya la tebụl ndị obere ala ewere ihe eriri edo ọ ebe a ka a na-elecha anya ụfọdụ aha aka nọ aka ha anọ nke ọgọ mmalite okorobịa ọ itu egwu onye nwe anyị ụmụ okorobịa juru n'obere ala lee mgbede ọ ga-ebe ọ nwere ebe ahụ biko ndị obere ala chetakwana na parala ahụ nwanne ozu Igbo 200 atụpụ ebe a more 30 minutes ọnwụ ike the club. Because my children is printing brothers. I need to know. The club I shouldn't know. All the guys is telling the most of the the guy I shouldn't know. You don't make it man. You don't know.
We're taking it for Tafulana. Yes. Unje mwani kele parunu. Uleke. Nolo. Ele madi easy. Akwaje chalaga. Ujo ge. Arogula elachis. Awe o was. Zogo. Ayazo we abago. Onwajama family. People, I
Thank you.
Wow.
Sons of the big man, the team no one. All I was 200 like that. I think I can learn. Oh, very group. I just saw it. I saw them more. I saw it.
ila mwe mwaya mwayela ọlọ́ àmọ́ ya gà á là tébù ma wọlé èyí èyí ayọ̀ mbẹ́ èyí wá zọlá ọ̀ndọ̀ mmẹ̀mẹ̀ mmọ̀ anyị na-ekeji atụ anụ etiti a na-agbagburu ya egbe atụ anụ etiti ọ ya na-agba ihe nke enwere brand na mie ọgụ ụda ka aka nwere ụta Ya cheki ana moko ba. Uma capa massa, a massa por pouco. Pode bom. Ya. Dole ti gongo. Ojú ọdún lè jí. Ojú ọdún lè jí. Ìgbà ìṣòro náà mú lọ́wọ́. Ọjọ́ ìwé ẹ̀dẹ̀ ààrẹ. Lórí ìwé ìdè, afọ́ àtúnṣe ìwọ̀n ẹ̀. Afọ́ àtúnṣe ìwọ̀n ẹ̀. Afọ́ àtúnṣe ìwọ̀n ẹ̀ ní àtàlẹ́wọ̀. Èyí ló ń ya dùgbẹ́sì. Dùgbẹ́sì. Ìwé ìbẹ̀rẹ̀ yóò jẹ́ àtọwọ́ ọmọ ọkùnrin lórí. Afọ́ àbàtà. Afọ́ àbàtà. Afọ́ àbàtà. Afọ́ àbàtà.
Lagos ọbagala adúgbò akẹ̀lẹ́ adúgbò ìdílọ́dà èyí tó wà ní ẹ̀gbẹ́ ìsìnkọ́ọ̀pù ọmọ wọn yára ìsìnkọ́ọ̀pù ọmọ wọn yára yẹ́sì báwo ni ìgbà rẹ̀ lọ. Thank you.
Ana m asị ka Chineke nna onye ekele n'ike na ka o gozie ha mmadụ kwuru mmadụ because ọ dịghị izi mmadụ ịhapụ ihe o kwesịrị ịga na-eme o wee sacrifice ya his or her time wee bịa ịchọta gị ka o wee sọpọtụọ gị mgbe ị na-eri ụjụ ọ dịghị izi so ana m asị ka Chineke nna ka o gozie ha mmadụ kwuru mmadụ ka ebe ọbụla nke ha si ihe ọbụla ha ji wee sọpọtụ anyị na this trying time ka Chineke nna ka o kwughachi ha mmadụ kwuru mmadụ n'aha Jizọs. Onye mkpọrọ ozi na-ekpe n'isi famili a because ama na ndị ọbụla mechara ihe dịka ụlọ agwa nwere ihe ha na-eme expect after the burial ka ekpere na-ekpe n'isi gị na ụmụnne gị. Oke, ekpere na-ekpe n'isi anyị niile bụ ka Chineke nna ka o dobe anyị ndụ ka anyị wee rie uru ahụhụ anyị taa maka na nna anyị erighị uru ahụhụ ọ taa. Eziokwu ọkịta anụnwa ka ọ karị ịga na-eri uru ya bụ ahụhụ ọ taa mana Chukwu ma nke ka mma so na Chukwu bụ ogologo ndụ na ahụ isi ike ihe akụ ihe enwe ka ụdọ ọnwụ anụnwa ka ọ hapụkwa izutekwa ya ọzọ so nna ya kwa Chukwu ka onye nna anyị ogologo ndụ na ahụ isi ike ka o nwee ike wee richite nke nna anyị na-erighọ so ọ ya ka nna ya ndị ama m na o ya emere anyị n'aha Jizọs. Amen. Daalụ na-asọcha egozie unu chebe unu na n'ihu akwamozu unu mere onye egozie n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Daalụ ọtụ anyị afa gị Chidera Maduka. dịka anyị si taa dị ụbọchị unu na-agba unu unu na-agbagharị from here to here ka afọ na emere ya ka esi eme ibi ya daalụ unu ụtọ gị gwa anyị otu obi dị gị taa anyị na-agbada adịghị gị ọ na-efu m na anọ m na joy yes mkpọ m ka m na-akwata ata m na-emeri omume iwe ọdịnala Igbo si eme m na-ekpeghara last respect nji ya so ọ bụrụ onwe ihe na-eketa na ana mmụọ ọtọrọ ibe na-eketa anagbakwuru anyị ọgụ n'ọbụ ndị dị ndụ so ama m I lost my dad I'm not happy but in area I find the money to happy so for that I'm happy. Daalụ ị na-anya nwere ndị si ebe dị iche iche wee chọrọ unu wee bịa maka akwamozu a ka ekpere inwe ekpere isi ya ebụbara kịta anyị gago ọfọ susu tupu egawara ọfọ gbuo ewu gbuo ọkụ na-ekpe na-ayọ onye ya ọzọ anyị na-ekpe bụrụ otu ha si ji okwu ajụjụ a gaghị ejire na-akụ ya mma ezigbo maka ekele my friends
ndị si ebe ma ndị si Lagos ma ndị si Sokoto ma ndị si Abuja mechara ya wee bịa please ego ka iwesi but ihe nwoke na-emere iji yes ego ka iji ego ya kpọọ I thank all of them. Daalụ dịka unu mere ụlọ akwa mana enweghị ihe na-atụ anya mebi na imere dadị gị ekwesịghị ka i merie na ekwa ị na-eme expect ka o meri gị ka ekpere ihe ị na-ayụ ya ebe nkụwa na ebe ụmụnne gị nọ ya ị na-ayụ ọbụrụ na-eyi ọzọ na oke pụọ na-emere ya na-emere anyị ịna-anya as of like this last year this place wasn't like this yes onye ma gwa anyị before onye ma bụ barely as mmadụ ya mana as of like this last year ebe a dị ụta in area ya tap changes so what is your ọbụrụ continue blessing ya continue na bless anyị mmadụ bụ mmadụ na-atụrụ anyị na bless ogologo ndụ mma anyị ụgwọ nwunye ya ga-awụ na-agụkọ ya ọma nke ka mma onye ji nwayọ wee sachaa ya ka ụdị ya nwanne ụmụazị buru so onye ọzọ na ya na-abụrụ ogologo ndụ nke isi ya ka ihe wee daalụ na-asịkachara egozie unu ndị kwuru si wee mee ihe kwesịrị imere isi daa dị uru taa ọ ga na-agozi uru wee na-aga dadị ugolo akwara unu ụzọ ziri ike daalụ gwa anyị afọ a na-etu gị afọ otu m bụ Chizi Brown yes Chizi daalụ